Umigbo na kumasiga na wanyabata o ndị ogiliga walu na nwa ndị Chimeleze gabanu n'iru Chukwu unu n'azụ nenu Umigbo ejibili na kumasiga na ndị ọma bi na Kumasi ndị ogiliga wa na nwa aka ị na-ekwu maka fanu iso na ndị ejibili nkwa amala ngwanụ ka edobili na ebe a adịmeje obodo n'obodo dị ọcha adịmeje obodo n'obodo nwere afa ife nji ejele obodo bụ ife nweze ga-enweta n'obodo na-enu ndị ejibili na Kumasi Ghana Umigbo gbasiri ike na Kumasi ọfọ mfe nwe ego a onye fu ife dị mma nya gwa nwanne ya ka jenekwu na-akpọ m adịmeje obodo n'ọdị ọcha adịmeje obodo n'obodo amaka ife njeje n'obodo ife mbe nweta n'obodo nyaka nweze ji eje onye ọma Chukwu oje mba na-enwe ilo ka njenu na Ghana Kumasi Ghana echekubelu ụmụnne m ndị Igbo wee bata Kumasi Ghana n'egwunu ndị ogiliga wara na nwa ndị Chukwu gọzila gọzinu fanne m ọfụma fanne mme nwanne ọgịnị ka anyị kpọlụfa ndị Igbo jibili na Kumasi ndị ogiliga wara na nwa Umigbo na Kumasi ndị ọma bi na Kumasi Ghana ndị Chukwu mele ọgaranya ndị ogiliga walụ na nwa a ga-ebicha gala aka ebicha ụbọchị na chi ịchọ ka afa ịdị n'egwu a once ịnọ Kumasi once ịnọ Ghana chọbalụ m anaghị ụmụakụ nne chọbalụ m nkwa Chukwu kwelu ndị iwu ọbara Chief Nnamani ọnya ga-eme ka afa ịdị n'egwu a ikpe ọnya afa ya abata n'egwu a ma ngị gba mbọ ka afa ịdị n'egwu a maka ịnọdụ obodo isonyekwa n'ife a na-eme maka na ọ bụrụ na isoro n'ife a na-eme ọ bụ na afa ya dịrọ n'egwu a ọ dịka ị bịara ikili obodo ekili onye ọmatọ Chukwu nọ n'egwu maka onye mala agụ egwu ada azọ mikrofonu esi m Kumasi wee bido ije mụ na-eje nne n'ụwa a na-achọ mmadụ mụba Ogbuefi wee bịa fụ mmanya na nweze na-akpọ n'egwu ọma Chief Chukwuemeka Emmanuel Anioko bịa na nwanne yi na-akpọghị Ogbuefi wanofamagunze ogiliga ụwa odogwu mana ịdịka anyanwụ Chukwu kelu ịdakpo oke ma ncha ị na-awala onye mma ị na-awala onye njọ onye ọmatọ Chukwu ekene anyị ekeneziana Chief Emmanuel Chukwuemeka Anioko Ogbuefi Nzezo wanofamagunze Managing Director Nzezwe Investment Nigeria Limited onye ọma na ibi na Kumasi Ghana ọya adịla yi mmanụ Umigbo na Kumasi ndị ọma bi na Kumasi Ghana ndị ogiliga wa nwa Chimeleze odogwu ka esila etibịa fụ mmanya n'iso n'ogiliga ọwụwa aka na-enye ọkụ bịa nwa Chimeleze wanofamagunze ojive ekwe m ọgọ ndị melọgị nka kesi light onye ego ọgaranya na-eme nwanne ezigbo mmadụ Chief Fidelis ka ọ sọrọ Chukwu nwa atụ nwa nnụmụ na mobu n'ụmụ eziokwu m
na-achawa ị na-enyere ụmụ ogbenye aka ahụ arọ kwuru arọ ị na-eke paradise ụmụ ogbenye elibe ife ị na-enye scholarship na-ebidolu ndị mmadụ afịa anyị kpọrọ iyi Nwachimeleze Nwachimeleze wenofa maguze ogolofu jidego onye musi m weli atibegwu osimu tibegwu osimacho n'okwu Nwachimeleze na Amagunze High Chief Fidelis Kosoro Chukwu Nwatu ndị ọgịlịga walụ na mma Nwachimeleze wenofa ndị maguze ọgịlịga walụ na mma a na-ekwu achala na-eso ndị ọgịlịga walụ na mma CEO Nwachimeleze na Amagunze Astra World Company Ghana Limited walụ na mma the Chief Executive Officer KC Light Electric and Electronics n'ezigbo dozi agụ Igbo Mrs. Grace Amuche Chukwu Nwatu agbala nwanyị odozi agụ di ya nwanyị eji eje mba gabanụ n'iru KC Light abatago Nwachimeleze na Amagunze aka nyela obodo ọkụ a na-egbu achala na-eso KC Light abatago nwa ha Chief Nwatu nwanyị aga nyela obodo ọkụ KC Light anyanwụ na-etiri ọra KC Light abatago anyanwụ na-etiri ọra niile etiri ọra niile Nwachimeleze na Amagunze Nwachimeleze ọbụisi nwoke na-eli ya ezinne ya etiri ọra lọlọ Roselyn Nwatu afọ mụlụ ọgaranya Nwachimeleze nweze ekele etiri ọra niile nene bụrụ onye na-ego wanof Amagunze abatago ọbata obodo adị mma odogwu Hachitetusu Sunday Okafọ onyeọma ọgịlịga ọwụwa Blessed Sonny President of Winners Press Club masị ọya adịlịghị mma ụmụ Igbo na Kumasi High Chief ndị ọgịlịga walụ na mma Titus Sunday Okafọ ụmụ Igbo na Kumasi amụlụ onye na-ego na-aga walụ na mma amụlụ onye na-ego na Kumasi ụmụ Igbo na Kumasi amụlụ onye na-ego walụ na mma President Igbo na Winners Press Club Kumasi Ghana ndị Chukwu mere eze na Kumasi gbabalụnụ mezudo na Amagunze ka ọ gbagotebenu ọgịlịga onye eze na-edum Kumasi Ghana High Chief onye ka Emmanuel Ede onye ya dịlị mma ụmụ Igbo na Kumasi Patron Amagunze Committee of Friends Kumasi Ghana ụmụ Igbo na Kumasi Ezudo na Amagunze ndị ọgịlịga walụ na mma onye eze na-edum Kumasi isobili ndị ejibili na Kumasi ụmụ Igbo na Kumasi ụmụ Igbo na Kumasi ndị ọgịlịga walụ na mma ụmụ Igbo na Kumasi welu Chukwu bụrụ ụzọ ndị ọgịlịga walụ na mma God first abatagonu onye na-egwu iwo na-eme Chief nna bụ Prosper Ikechukwu God first odogwu ọgịlịga wanyị na nwa anyị ekenezianụ Chief nna m Prosper Ikechukwu aka God first Chairman Amagunze Committee of Friends Ghana ndị ọgịlịga walụ na mma ụmụ Igbo na Kumasi aka ekpuchi ọnwa na-abịa walụ na mma aka ekpuchi ọnwa abatagonu ụmụ Igbo na Kumasi chikwoku dị lichonu ọgịlịga walụ na mma aka ekpuchi ọnwa nwanọba Amagunze Kumasi ọgịlịga wara iyi na nwa ọgịlịga walụ na mma chifokwu dị lichonu aka ekpuchi ọnwa nwanọba Amagunze iso na ndị ejibiri na Kumasi ụmụ Igbo na Kumasi ụmụ Igbo na Kumasi ndị ọgịlịga walụ na mma onye ka Chukwu onye na-awe onye ọya adịlị mma bịa onye ka Michael Ede onye na-enwe onye na Amagunze onye ọya adịlị mma
Chief Go City Brothers Isobili onye ka Michael Ede onye na-we ndị ejibili na Kumasi ndị ọma na Kumasi ndị na-ekporefu na-ewe n'iwe na-egwu aka na-abịakwa abịa ịnọdụ obodo isonye n'ife otu na-eme iso na ndị ejibili na Kumasi Ghana iso na ndị Igbo ji eme ọnụ na Kumasi ịnọdụ obodo isonye n'ife a ma ọ bụ na ị nụrụ afa yi gba mbọ ka ịnụ afa yi na ya ma ngị chọbalụ ma na-ayị ụmụagwụ nne onye eme ka afa yi dị n'egwu a chọbalụ m nkwa Chukwu kwelu ndị Igbo ọkpara Chief Nnamani nwanne m ọ bụ mmadụ na-aba ga-eme ka afọ nne ya bụ maka na anyị abịara obodo ikiri gbamgbam onye ọmata Chukwu ase ndị ejibili na Kumasi Ghana ndị ọma bi na Kumasi ndị ọgịlịga walụ na nwa obi Igbo ba ma banemo Chukwu bụba n'anya ebe a kele egwu elu ahụ